Watola mujo nemo elu watola mujo onye ya nwanne ya kwurubiri n'ụwa egwu ya du ya mama mu ama nwanne kembie egwu atụ mara na mbụ Chief Ferdinand Chukwuemeka dan Satch Opara onye umenye Obianwo na nga Opala local government Imo State oga na alụ agha sergeant from sergeant to sergeant major na Biafran army but oge I bidoro this Oriental Brothers ihe record mbọs anyị kụrụ bụ ihe chinyere m onye anana gịnị sịrị gị na Warrior Warrior kwuo nne ya ọ sị ndị mmanụpa ya mana onye kụziri ụba akwara onye kụziri m eji m aka m ọ Chineke m nyere m ya amụ m ya amụ ya sị m onye ego ya je kpọta that boy ya oso anyị kwuo egwu na nga ịhụ ha ọ ka eshiri kpọta because gị lewa ndị mmanụ nwanne na nwanne kpa mụ na onye ke ya n'ogbo ndị mmanụ ga-esi ya elekwa ihe ime akwanụ bịa n'oje mepee nuke gị ịma mụa I'm a technician I'm a mechanic by profession then oge nna m switchiri na-emezi this music my parents they annoyed wetu aka ma ngwongwo egwu ma ihe niile si ma moto ma instrument ma ihe niile Warrior evuru ya kezi imere mgba onwe ihe mere data ejere m n'ụlọ ha papa ya were egbe onwe si dan Satch fụọ from here Igbo bụ ijele o anyị bụ ijele o Igbo bụ ijele o nnukwu mma